the mountain, 100 days fasting, 200 days. But when you're talking about that, people are using example, are using white people to give us example. Like today's program I host. A lot of people, we are talking about our ancestors, not only our ancestors. Then I'll be asking myself, are these people really thinking properly concerning this their ancestors, or they just want to talk for people to love them? Our ancestors was mad, and I be good fast like today on the channel for that land. They go from land be in our pagodi. On the channel, our ancestors the land. On the channel for Diana. Our ancestors don't about I Italian was out of Dr. Saliana. And no be I again. Yaga, I really get the Bible, then the mother while let them man so, let them anointing water, let it go. In Abu Senior and Obi. And Obi I or Jesus Christ is Otalia, called Pastor Sotana Benai. Or this same ancestor Bible now 1 million or no fast of her. Kaide, a round of pillow, right? Now, all those in need, because now the moment I see Luni, some people see it now on where of value where they will now start using motto to give us example. When the ocha biaba ibananya motto. When the ocha bialona Igbo, for motto bia, fe will play. Oh, before Fabian use law. We don't have the brain of moving more. Colonize our ancestors were that brain of traveling to Canada. Colonize Canada. By then, Canada because found the inspiration. Since they can provide the one they are using within themselves, why can't they produce the one via the travel? If you don't say phone, why they use phone? Now, when you check your buy, because if I know our ancestors and the ancestors in the Ocha, or no Mundiocha now. If our ancestors in the Ocha versus ancestors in Ndi Igbo, when the Ocha be a buy, they colonize Yai, be amended by force, Malunina family and Igbo, fame phone. This is the question. Fame phone. But now, even in a family, even in a invented during their own time, Fanosigo, continue updating those things, inventing different things from those things their ancestors who created. Like today, phone and they use now Galaxy S22 Nokia. Galaxy S22 Samsung and Nokia. Ndiocha enweria mbofabia buy upgrade yana. Now, give a boy when they use phone ndiocha lo ndiocha lo. The same thing to compare with our ancestors. Low when I am example. Can if I want upgrade go just one single thing I upgrade go even in our ancestors to the bell. This is where the problem is. Now you are still blaming our ancestors na father phone because na ndio child phone na this generation. Can I say because in the phone today by our mate they don't read Bible. They don't do fasting. They don't do 100 days fasting. They don't pay tithe. But they were able to be producing things, upgrading things in ancestors follow. Now, I am a Ndi Igbo. Even in our ancestors solo, what do man on Ndi Igbo zero pump on an Igbo? No pump on one. You put your mother saying, I say, oh, Google, why 15 and a Google? How old is Google? In my real age, despite the 224 years, in my real age now, I'm older than Google. Google is about 26 years or 25 years existing on earth. I am 40 something years in real age. Let us use our brain to think. Boom. Upgrade it. Because no blue no to I say there with a phone when I name example, so no our ancestors our ancestors in your child Nokia Galaxy S22 or ancestors in your child Galaxy S23 or ancestors in your child Galaxy S24 or Wumfa. Kedun Kayin Walo, Ken Kaima upgrade in even our ancestors who invented dinner and a buy.
even some ogili nkịtị anyị na-eli n'ọnụ ogili nkịtị anyị na-eli na jee kọọ ọrụ ugbo ka a na-akọta ma ogili ndị mmadụ eri okwere ya eme. But you sit on Facebook to talk against our ancestors. Ogili ya giri ofe onugbu kịta na hotel ịkwụ 3,000 naira kparịba nwaanyị si dị n'isi na ogili ya dịrị n'ime ya. You don't remember now our ancestors created those things. All those things with their own invention. The level of the world then. Ili that your for raketa ogili na adịrị ya ịkpọba mmadụ iyi nwunye isi ya ja ogili adịba n'ime ọfa apụrụ ibe apụ ebe nwaanyị ị na-esi ajọ nri. So many men anụrụ nwaanyị bachọrọ ịnụ because na ọ mara esi nri. But today you sit on Facebook properly to tell us use ogili when you example as if our ancestors as invention of our own ancestors not the wrong ogili nya Nokia phone na use more Samsung phone na use kedo obro mmadụ nya now when I do people do too I don't want to mention names because it's a going from Monday hammer for next Sunday or ancestors ndị ọcha alụ moto anyị na use phantom load serious or ancestors ndị ọcha alụrụ ya or the same ancestors abịa na Igbo bịa capture our people under colonization in the year 1885 or famalo Nokia or famalo Fatorosius or famalo London Bridge or famalo London Motorway mụ na gị na-abụ na ekpelu Jesus mụ na gị na-abụ na esekpu ana mụ na gị na-abụ na akwụ tithe ife niile our ancestors ụlọ education niile ndị ọcha nye anyị church niile anyị na-eje akwụkwọ niile anyị go one single thing I produce or one single thing our ancestors solo I want to go and I say Kairo Yalizia back on where model one that thing our ancestors also find it those their findings the level or the Fawerapia when Musia Ebaka Yumarapunya that is where our problem is. Little children in China today producing things. Are little children in our place producing things? No. What are they doing? They are singing praises to Jesus. Because of the same people are in a defend their Buga and if I join Jesus, this is ways we are and we don't want to acknowledge that. They bring their own education, their own way of education. If I could lie, this foreign education I need for I'm going to know if I go because not the way of white. You school without acquiring skills. So, where will you develop your knowledge? Where are you going to develop your knowledge? Your pastor cannot teach you this. Anybody and the pastors go and defend on Facebook cannot teach you this. I can only teach you this because you can't bribe me. And when I go to bribe to close my mouth from saying the truth or telling you what I know. Go to Europe today. Little children of 5 years, 6 years, they are going technical school. A school where you will school and acquire skills, not a school where you school and acquire knowledge. You are still blaming our ancestors. When I was arguing with people that in South America, by road, we got at least 5 countries there. Even in South Africa, here, I talk in South Africa. When you are going to Mozambique, from road to South Africa to Mozambique to Mobutu, I was surprised if I got my first time by road today. I was surprised. I am believing in South Africa. Upon Nandio lost to their way there, no there. But you sit on Facebook to insult our ancestors, to insult Igbo culture, to insult Igbo tradition, modern and the now. Kinwa meputa go with that year Jesus. We're going one single thing in a little pick with Jesus' name. That school and your channel allow you to damage our own wisdom. On what I call a lie. That's why most people see somebody that speaks good English as someone intelligent. But I'm here to let you know that most illiterate in Igbo, the educated, more than literate ones. If you can challenge this, open your camera, I'll prove it to you. And when you invite Jemeta, you teach us your own language. Our people are seeing it as the only way to exhibit intelligence because the mother has so people. Afonia Sonia with assessing well teaching you or mess you up. Kill Robala on Maho. I be don't ABCD. Like Ebukobi said last time, he challenged people, although Afonia say a joke. That name man in a moment and Igbo, Gigu go that way.
Ah, no, Talabacha is by girl. Of Talabacha was you a comedy. I always hear up your full corner. Then the comedy guy, I will get a corner of my other cop that call Piamonde Hammer, Tazan or Depo Police. No, Talabacha tell it to go all. Eh? I will upload the video. Our brother evangelist could be, but I cost him a Omenala, you know. Pussy Omenala, Pussy ever what depend, Pussy ever what now. When I saw it in the Dibia, never about my river was Omenala. Now, never was Omenala, no when, but before he took the keep, we're going to Omenala first. Nay, up they're going to go that way, cheated. Now, we could have our life. I want to see the bouquet of butter. My brother, man is God to man. Nay, up the good away, cheated. Even though I agree with him on Ego as Igbo culture. Man, on Monday, Haman cake up. What was if now I can put money. I can put 1 million naira or 500,000. That challenge here, Bukato. I got that they are waiting because of the Akuzura. So, if open any good orientation about anything, how will you survive in life? You jubilate, you be happy. Now your child with a life foreign education. Foreign education, your child with a life. If I change you would natural wisdom, the philosophy most of us acquire through that education, things that has to do with them, not things that has to do with us. That is why an Igbo person, more only 30 years, get I have to say I go away 30 years up, even 25 years up. Because of the Gakus they were in a school. What the Gakus they were history we weapon na school. So how will you know? Oh, what if the two if I now acquire knowledge? That's why graduating in and I graduate in Nigeria today, and there were thousands of graduates every year in Nigeria. Kedu the industry, the same child in a happy about them. Care the factory, care the industry. Care the companies follows in an Igbo as Yaga school abanya ya go say kafa employer in the school can now follow. Man is go to man. They say the man go away they said the best give but I give you go Ndi Igbo no. Ama go away the man na ele fusigo mi na ndi ai. Enwe bo yelu ogbadam unu si on keda go to yeah, where's it? You know, do something of my life because they change our philosophy, they change our wisdom, they change our psychology, everything concerning us. Fashion, Julia. Then you are happy about that. It can be for we are zero. Imagine when you go see the highest institution in Igbo Land today. Now, Nigeria if I am going to school, are we not ashamed of ourselves? And I have been, if I am more value on with an I can change my children. What of others? If you didn't change them, they will still corrupt the same children you are trying to change. University in Nigeria, care the value. Just tell me. Care the value. Care the value. If you know what a veju, if you know coveju, if you know cafeju, if you know veju, if you know barrier meju, as soon as I go higher institution, care the value. Care the companies, the same on the child in order to help our lives. Care the company follow na Igbo. Care the factory follow na Igbo. Care the assistant so that I go say why because that foreign education I change our philosophy. Below from nursery school, primary school, secondary school to higher institution to if it was salon the ocha kana kuzilai there. Or if it was salai because nobody ever was salai I could say that school put that more. Today, someone claims that Niabu graduate Niamanjum agriculture. Niamanje Kolo, Keke is a good certificate. Is here an Apasian and Igbo, check wall, piano agriculture. Makagenese, Keuru Aponya Gozeba. Do you see where the person put it?
that person is right 100% because you have wasted his years. I go school for 24 years, 22 years, 20 years. How many go normal? About 18 to 20 years. Not in school. Only 1 year. Don't once now. This 1 year. Does in school today? Be me 5 years. About primary school. 6 years primary school. 6 years secondary school. Ọmenala 15 years. Ọmenala 17 years. Then he got university. Obviously, they lucky with admission after secondary school. He got university for 4 years. Maybe a service and the other things. Wakonya 24 years ya nana niji. Onye ameseva 24 years ya Isiagu. Onye me banking and finance or me psychology or me ke omunkanka course ni na eme no obodo okuna adoro. When they make my geography. When they all these course ana emekacha. Onye ameseva message now at the end of the day, why can't we have an institution in our place whereby everybody at primary school, technical school? We must not go to university before you do a certificate, more before you do a graduate. That is, I'm telling people sometimes when I'm in an argument with them. And I'm just saying, apart from protecting your family, but only one single reason money did to school waste the egos and pay lawyer. In Nigeria, government is not paying lawyers. Not only in Nigeria, all over the world. Now, why should I train my child? Just maybe I want to protect my family. One of my son or my daughter play a lawyer in case. And when anything can protect the family, they defend the family. Apart from that, care the reason you will give my school fees na and can one mother will a lawyer. They could say I graduate to a lawyer, get Thanksgiving. Now, government is not paying lawyers in Nigeria. You can only defend people before you do any. So imagine thousands of lawyers now graduate every year in Nigeria. That means now you need before these guys can get a job. Are we not the ones creating problems for ourselves? Get the value. These are not things we are practicing. But we see people who got school, lawyer, as in they acquire the best education in the world. Uncle Ebi one them, good afternoon, sir. Oh, senior man, oh, senior man, in a Ezịowu, you motivate a lot of things, a lot of us to join this Igbo. Well done, Uncle Ebi. Can do the benefit. Government is not paying them. Where will lawyers after 25 years of schooling? Can they go and take care of himself or herself? Then in us not good the education they use those things to change our philosophy. Before education, our ancestors then you now become a lawyer. You defend the matter in a court. The same court from introduce the system of court from introduce. But my question is why the government is not paying the lawyers? It's not only in Nigeria, it's all over the world. I'm not America and other countries. But now everyone on Ghana had that lawyers who go also. So keep on even that's life we just put that a lawyer. Can even now go to school for 24 years? Is a lawyer. Then a lawyer. That means people must surely in advising people to do something that will create problems for them to come to court so that I will defend them to get money. Because the only means I can be getting money is defending people. It's not a good something, Cobb. Not a good something. They only use that foreign education to change our philosophy because the fact going and Ndi Igbo intelligent. We are intelligent people. That's why the only country in the whole world. And one day I challenge Ndi Igbo in life. We live all over the world and survive because of our intelligence. No, not also. No, it's the wisdom in us. Oh no, one can now survive. They change it. Neither foreign education. I know after as the best. Mother best Igbo, Sudo Igbo, stay back, Sudo Igbo, do America. Yes, and I call all the very intelligent. Give that person one post. Just
wele ofu ọchịchị nye si anya chia if no ga-abụ a failure because of gịnị onwere ibe dị anya isi. You only acquire speaking English language. It's what boys carry wise suchusu oyibo niile. All the days, all the professor niile gas school early time and ha put one block ben go and check. The rest of them put one block ben na fa ndị ba into politics zuo ego m na ị na-abụ ego m na nna ego nna ị wee jeruo ọnụ befama. The rest enwere erota nwụrụ because they see speaking English language as the best achievement on earth. Oh, na this our generation go give tasu ibe agba ide na ijire ego. Today, in market Onitsha, someone who cannot write or speak English now employ a graduate now pay salary. Somebody who cannot write, he cannot speak English, on employ somebody they go to have for 24 years with a certificate. Employer or now pay salary. So your life depends on someone who cannot speak. All right, the only material so long na it turn out to Tiger. He mess up or twag a proper certificate in wherever. Or now even a present and see no even the other may lie. That in the other I'm asking you people question. That in the other can you ever follow in an Igbo? These are things I'm asking people. Then I'm going to do a singlet in you, girl. Manage your singlet. Open and the other blue mineral resources the buy and they use fuel like about the Anyamoto. Why won't I wear singlet? Famalo. So many things. Mineral resources na buy fabu de jefe na many things they use. When you talk about hospitality, the medical treatment I know before on that, in kefa weta our own will be better than their own. All in days, onye na-agba ọkpa na Ndi Igbo, a na-akpọ ndị na-agba ọkpa ma ndị na-agba ụkwụ ma ndị na-agba aka ada ebe mmadụ ọkpa. Unu makwa na ụlọ ọgwụ today, mmadụ jee ụlọ ọgwụ, onwere amount of money I spend onye anya na nwụrọ. Even though na mụ na those people agara that ụlọ ọgwụ on time, na fa jee n'oge editate ebe na ayafa, the medicine can carry you. Ọ bụrụ na ị ga-anwụ in 30 years, ị nwere ike bigbo 50 years wee nwa amaghị m nke a. Ị nwere ana ego ịdị na-ego ọgwụ a na-aṅụ. But this is not how our ancestors were treating themselves. All the days in our land, ọnwa ọya ọbụla ị na-aya enye mgbọrọgwụ na mba akwụkwọ idirigo n'anya ma mgbe anyị na-eto n'anya onye ọbụla ma ọ bụla unu ekwukwu eziokwu bụ ndị dị against of even na-ekwu arụ na nwugide mmadụ dịka skeleton mgbe anyị dị n'ụmụazị anyị eje n'elu anyị na onye anyị amụọ mgbana ọsọ afọ anyị pịa anyị karị na anyị na-amụ onye arụ na amụ. At the end of the day, ị ga-afụkwada person ma ọ gbakee n'ọya kụnye gabakwa ije kpagharịbakwa that time ụlọ ọgwụ adịrọ. But today, oya ọbụla mmadụ na-aya n'ala Igbo today, ihe apọmpụgide millions. Ihe apọmpụgide millions ndị nwe ego, ihe apọmpụgide millions. At the end of the day, that person na-angwa. O nwere ezigbo ife ndị ọcha mere anyị. Ife anyị na-asị na Falus kasị hospital na bai, Falus hospital ka fa wee bịa lesịrị anyị ọgwụ befa. Ọ bụrụ ka fa wee help our health because na ọgwụ anyị na-aṅụ ọgwụ ndị ọcha anyị na-aṅụ adịrị anyị mma n'arụ. So many of us na ụmụazị agba ọgwụ, ụfọdụ agba afọ ọgwụ polio ma ọgwụ nke asị ọgwụ agbajie ọkpa fa na-alụ ọkpa today. Kwanda agbaji aka fa nwa aka kaba dị otu a. Ọgwụ agbasi anyị na ụmụazị. So many of us na-adịrọ strong ime so many things. Because of many things ọgwụ agba anyị mgbe anyị dị na ụmụazị. Vitamin C niile anyị na-aṅụ, folic acid, vitamin C, Panadol, all these things. Ọ bụrụ ife Chineke nne ka anyị asị ndị Igbo ka anyị na-eli kedu uru ọba nweghọ. They only created those things to be making money from us. We gave the land for hospital na anaghị ego na the hospital. Anaghị niile ndị ọcha lụọ ụlọ ụka, lụọ ụlọ ọgwụ, lụọ ụlọ akwụkwọ. Are they paying for those lands? Ịmala ego na-anapụ na America before you put a mall somewhere, the community ya ama ego na ị ga-akwụfa. Look at ya n'Igbo niile. Kio RCO nka niile na-ajụ ụlọ Ọnịcha, Holy Trinity. Ego na ka ndị ọcha na-akwụ anyị for occupying those lands. Now we still contribute 100 naira to pay them for using their Bible and singing and shouting Jesus' name. I na 100 naira before buy ndị mezi Pentecostal acquire the wisdom, mepezia Pentecostal, levezi olive oil and anointing oil. But the Catholic Church and the Anglican Church, both the first people who be an Igbo, we gave the land free.
we get the land free. Then I man for land, if I nyai Bible, nyai Jesus, nyai church, yeah, follow. There, we are paying them, but they are not paying for our land. Let us take our land back. Kamana ala nina alo Catholic Church ma school nina jueba. I demolish here obi kubana bama. Dango de baba bi alo company there. Na e chairman wall. So don't tell me about school, about the hospital. Hospital ba weta na Ndi Igbo na. Fa butere oya. Oya nina Ndi Igbo na aja today. Kidney problem. Iju ayi na mmadụ na-eto afọ na Ndi Igbo olden days. Listen, let me tell you. Onye to afọ na Ndi Igbo olden days mwe arụ ome. Mmadụ adịghị eto afọ na nkịtị. Onye dalụ ngwụlọ na Ndi Igbo olden days mwe arụ ome o ji daa ngwụlọ. Enwere ife Ndị Igbo na-eme a na-akpọ onye lụrụ ana. Ọ bụ na emerụ ana kaba nka izodo ọkpa na ana ịsaba asịsa. O nwere asịsa ihe asa na Ndi Igbo olden days isa that asịsa ịma na that asịsa kwa ya na etufu because ni merụ ana. That is what our ancestors now practice or practice ka. Then it's about our way, family no jealous for quality, chinny up a year, not by a melted van, put it up by a melted van, below Wakuba, Obni, money, even I may have to go key. Only if I miss Ranio to guy to free. Yes. So if I was see Mepuna. I gave you no preach Ezịowu. Ọ bụrụ ije na ndị ụka ego ipụta well platform ị na-defend the ya na-ekwu Ezịowu. Ma ikwugide Ezịowu onye na-agba ọgwụ enye ego na Facebook 500 or 200,000. Ị divert ya merezia ndị mmadụ ibe ya attack. Ọ was ịpụta kuzi Ezịowu ma ọ kuziwere ndị Igbo otu anyị ga-esi wee survive. More things I need to practice ka udo wee chia na Igbo. Una asị na ndị ọcha mere anything. Ife niile ndị ọcha mere is to change our brain, is to change our philosophy. Far with our school, on school Japan. We only speak English language. I appreciate that. Manobana French, more Portuguese, or how many countries speak English on earth? On the Portugal colonized, it would have been better. Open French, it would have been better. How many countries now speak English on earth? Even the ones speaking English, you are not allowed to enter there. Look at France as a country, blacks now, but every day. They welcome black. They train Vijana, their national team. And 7, 8, 9 players here, black people. The Madnabia and the Chodoro to an England. England, the HC, a few of Onyoji, and the Onyoji, or make it even a while where Bobble when Miss Yana, I are copied on. Open of French, colonize Ayokata, Puno Portugal, Madame Da. Even that, even in Nigeria, inferior things. Then we acknowledge those inferior things. They feel no, they not good things for us. No, they should come and take all those things and give us our own wisdom back. If una Ndi Igbo gaga, oh God, can the age better lie on one? Can the age to lie? Bam. Yet even in our family, we are still surviving. Just that Naem was the brain. The same thing about why Chineke in effect. The same thing. And what if even in Avanya Ibu both of us in high school change our brain through their dictionary. Akuzibela even was our Bible. Some of us are our ancestors and their name. Some of us are Igbo culture. Some of us are Igbo tradition. Some of us are Ben Nayote. Some of us are One. But through teachings of missionary, through CRK, through Bible knowledge, through church, I internet malum Abraham, I internet malum Mary, I internet malum Jesus, I am malum Moses, Esau, Jacob, Cain, Abel, Noah. Pogoda ancestors a 5. Because no one ever bag. I don't blame anybody. Why am Moses na amwana obologa da nwa ya no di nwa di obala ma nwa onwe ke the next 50 years nwa fa nwa mfa ma nwazi onye mbụ imagine na afu ni na nnata echini ne fe bilu no na Holy Ghost fire dia na one ancestors for Holy Ghost fire why that the house bukwa nwa no nya
Obugodi no nke nna fa nwalu ọmụnwa kpata ego ejiri ya zụọ nna fa na afụ na nna ata day in day out amụma anya na calculator enu na calculator anọ m ala bekee. Some people nọ n'ala Igbo na enjoy ekwesịrị ịnọ n'ala Igbo nọ n'ala bekee na-ata afụ. Then echi niile ụmụ pụtaba ebilu n'ụlọ nlụ bilu ụmụ mụtaba fa na-awụzi Holy Ghost fire fa amanzi onye mbụ. This is the type of education ndị anyị anyị. Kedu ife ndị Igbo ji go descend Jesus ya abanye anyị? Because they were the people that introduced the God we are serving. Ịpụta onye Igbo si na mmadụ na Chukwu anyị na-efe, Jesus anyị na-efe kịta bụ the same ndị ọcha that created sufferness and poverty na Igbo. Fama bụ ife nyekwa anyị Jesus anyị na-efe. Onye Igbo asị mba na ọ bụrụ fa ngwa kụwalụ ndị Igbo otu Jesus si bata na Nigeria. He cannot explain. Obido kpọba anyị na ere rabụrụ ọkwa m ukwu na gara ala bekee baba mbazi na gara ala bekee mma ba nata na Nigeria ka m vụ nọ n'ọrụ flight ka m ma agba wee nata ocean Atlantic ocean flight ya na-efe wee bata Nigeria ka mma nọ n'ọbụrụ Atlantic ocean adịkwa na ala bekee na America mana UK mana Canada ọrụ Atlantic ocean agabe Ghana wee batakwa Nigeria. Unu ya ejina asị na Ghana ọrụ ala bekee mma ya ekwere ya with you people. The same chair I never otu abasi nyai Chukwu, nyai church, nyai hospital, change everyone of Basalai. Even the food, even the drink, every damn thing I in Elisias in Ndi Igbo. From Anjesia, Yasi, always if I never was along my. So, boy and Ninazi, I know yes, better. Then I know you are comparing the white people ancestors with us. With our generation. Why comparing the generation of this time with their Igbo ancestors? If our ancestors were able to build house, wherever be 1 million and Jenny more hair, bata akanya, we see Lucia of one ajota, follow in a corner on a jot, follow, killing million. Kedonia wagging or Buruna, Ndo chatted on a buy, and I lost price creeper. Now upgrade daily bro to what they call it. Man, are we upgrading? I want to Igbo. Are we upgrading both mental, physical, spiritual? And are we upgrading? No, we are only struggling with the intelligence here. Who give to Chineke neck guy? Oh, I can just survive. No matter if it's in Ike. If I ask it, and if it's na dollar na millions of Igbo people no America, no UK, no Canada, no Europe, millions of Igbos. Them themselves now, they are bringing those money home, making life better. But people see it. I want to know Alabeke and know Nigeria now struggle because again they guy better, they devalue. January now open with $10,000 about 9 million naira. Today that money was 9 million because dollar now was $10,000 in 15 million naira. But then when 9 million na January for $10,000, 9 million naira na January gafa agala 3 months. Now, if I want to buy $10,000 today, me with that 15 million, where will I get that money? That means that my 9 million abun kem we go there and we go there as a mado pin ala beke na Ghana here. That money why here now. Intesi I go $10,000 now, men go down $10,000 with 9 million. These are this problem I am here in the face. While our people live in America, praise every day, $1 rule 2,000 for $1. These same people may lie the same thing. You always glamour about them. You always preach about them on Facebook. You always defend them. Why the errors, the things family, it's one why they use phone or why they motor. Why can't they allow us to have a currency in Africa here that will be acceptable all over the world? So that poverty Ghana, the only thing they create poverty, they create bad economy in the whole country. This thing by now. Our African government now control International Monetary Fund. This organization was created by Ndi Igbo. They are the ones monitoring it. They are the ones taking decision. Forest Bureau, every dollar na ali, ilo and pounds na ali to. Obrondo chingwe, stock exchange, obrondo chingwe.
So why can't they allow us to have our own currency? Africans can use otu I don't know. Africans say when Africans say demand to go for it. Gaddafi kunyebu. And when a president put an Africa who kebu Gaddafi. Only a president put a condemn for careful non-news condemn what that they make Gaddafi. A whole Gaddafi Ndi Igbo Ndi Africa did differ. Whether the video come from how are we going to survive with this kind of mess? Why is Jesus every day? Jesus, if Jesus can do you, why your pastor is selling along to his church to get money? 50% of popular pastors na Igbo or na the whole Nigeria were pure water company. Reason the congregation gathered there ga million. Imagine open nego million at 10 naira. 10 naira times almost 30,000 people na bia na that congregation, or even 10,000, okay, 5,000. On it 3 times in a week. Times 10 naira times 30,000. On where there na ngro million. On where on your ebele dia ka nwere mbaka maatu enwe ife mbaka ya emekita ihe eje onwe onye bịa dia na ngro mmiri akwarafa. He makes his money. He makes his money. He makes his money from the water. Thank you, and Jesus said to Lamo cancel be momulia. Jesus necessarily only igbali apoyi. Aye kwesi go we na ga na some people na well, what I believe about this Facebook before, kita mba into it, not only too knowledge from it, but some people want to mavaya on the camera because of getting and was be able to defend the even Roma. They have taken money from so many places, defend their things now Romania, but against Ajive Java Jesus or against Ajive Jomena. They can't say truth about it again because of getting fan go bribe, fan go ego, defend their something not good. But since nobody can bribe us, we will continue saying the truth with evidence or truth with evidence. We bring solution. We talk with evidence and bring solution. Apart from new somewhere to but anywhere. So one name Christ and one name Omenala. Ndi Christ who just now and anybody. Echo in any pastor when I go na ni. Muma one can buy. Chineke na bi any when we vote you money and that. Who mean a quid rap where Munya in enjoy that where we are. Or young one or you want in enjoy or you okay it rap where we are. My toilet, my mamma and Gina, Ghani and phone tin they are full age and if only you we are not paying God any money. So can even instigate in a church near 10% or 90% from your business, things that has to do with humans, things human being great. March can be when you were 1 minute. Like I said, poverty, an ideology of man, is an ideology created by man. Example, I'm going to again can land their commands will go. Now January, I'm with $10,000, 4.9 million. Hey, if I want to buy $10,000, I will get 15 million. Do you see that Nama Anachiago Mazu? So many rich men and I need with these days. Now, if I want to buy $10,000 today, even without 15 million, I will come here. Let's say I want 15 million. So how will I get it? But all in Africa now, even as poverty, or even poverty, or creating. All and the other Africa allow now the eligibility of our own currency. If I'm on a car, no, you could be a melable corner, or no, but a the only thing no government of the world with a in Africa here in all plan. Why some of our people almost praise them. Fama allow we go now. If you have poverty and I'm on they okay. You don't need to pray to God.
That is the reason I am a Biafra. Because of that currency, that our Biafran currency, with the economy of Igbo Land, be very, very strong. As I'm speaking to you now, go to Google and check it. You will stay. All can and what they check it 2024. Our Biafran pounds to dollar, if not the higher than dollar, if not the higher than pounds, or the higher than euro, or the higher than naira. That means any moment time with our Biafran today, Igbo will be America. It will show up why we're going to dollar and we got trash. If I saw economic power, or if I saw. Kora go to move to a command. Waja. Okwu kwọtọ ya tago. Okwu kwọtọ ịma number 1. Correct. You know people no one try correct. Where's the mmadụ na-ekwu okwu try to Biafra. The easiest thing Igbos can get in this world of Biafra, let me tell you. And I have my reason, but I'm at a Biafra because of this type of something email. Because you people don't like to listen before talking. And directing this thing to you, where's it? The easiest thing Igbos can get is Biafra. The only thing I am the unity. Now, even me who deb, now the reason I'm there, I don't know if you are getting me before you type this type of something again. The reason, but even at our ancestors who know or governor in the year 1967 to 1970, they reach to why they reach today. Yet I come there. Yet if I saw that be more for Monday, I cry on once and I be more. Yet in your check, but I be more. I can say I did what you know. Happen that commission of 1940 mark a destroy. Now I explain the reason to you. The only thing we got at the masses now, this is the reason inability to be listening carefully before talking. Mas Daniel. Waja. Peru zo manonye na kina akpom anọ m na program. Okwu gị kwụ ọtọ ịghọtara. The problem I wụ ndị be anyị nwere o nwere ihe ndị Igbo na-ekwu obodo gafụ ihe ha jide ebube nke obodo ahụ agwụda. So anyị nwa ndị enwe there's no two ways about it. Ndị ọcha akọ nkagbu Afrịka nwere anyị ịma ụwa nwere ndị na-achị ya. So akọ nkagbu Afrịka ka m na-abịa kwaja biko ka m na-achị azụ ka m sọtọ problem biko ewere iwe. Yeah, you want to go? I don't want to go. Okay, my brother and Wes, no problem. I will come if you. Don't worry. I ain't telling you about my kind of correcting. So bad, thank you for correcting me also. So, the guys say, Kuma, we have a hammer. I am aware of much problem as indeed we find them with unity. There is no problem in Igbo Land. What we don't have in Igbo Land is unity. Why? So many people on Igbo even defend the Catholic Church. So many people on Igbo even defend the Anglican Church. So many people on Igbo even defend the Pentecostal Church. So many people on Igbo even defend the Omenala. So many people on Igbo even defend the Udibia. So many people on Igbo even defend the Ezịowu. So many people on Igbo even defend the spirituality. In all these things, get the religion or culture that links our brain together in order to understanding ourselves. This is the problem we have. And when we say single unity, no link our brain together. Now here this is pieces. The war started with the Anglican Church and Catholic Church. But since these people have to unite to face one man before people like us join a single thing, a single religion, a single culture practicing, a single tradition in Igbo Land, this generation link our brain together, because before we can survive as a tribe, as Igbos, I get a religion link our brain together so that if I go one,
You might say something, a Catholic come out or say, "Bah." Or if on Anglican church you cook in a gym, get on an Anglican. This I also. A Catholic you go something on Anglican. I say, no. On your boy Catholic, you get up on your this I also foreign religion. The same thing goes to Pentecostal. Even within the Pentecostal people, they are not one. Mountain of Fire and entire TV Joshua. TV Joshua and entire Oya Kilomiogo. Lord choosing Nan Zion. Zion Nan Odmejogo. Do you understand? And I know go. Or Pentecostal did Ndi Igbo bring guy together everyone. No, or create the Ndi Igbo into pieces. Catholic Igbo the only culture. Catholic Igbo the only Christianity culture bring Ndi Igbo together. Even the white folia. Na Catholic with Ndi Igbo. Without that unity, I must Igbos. I will have an Catholic. That's why in Catholic Church also Ndi Igbo the only people in this world who are an organization under Catholic. Onye man organization in a country honor and a Catholic when here come from what country or so even Alabican on a Ghana the unity Catholic and Igbo even in Lagos Ndi Yoruba Memorial and thou say Memorial Benin self Memorial Calabar self Memorial so an Igbo kada unity day. One we have something about CMO Catholic Men Organization. This organization will be the only organization on earth Chiko Umwokeni Nebundi Catholic on under Catholic. One thing. We have what we call CWO. So Ndi Igbo even with this organization all over the world, all over the tribe, Yoruba, also Ndi Igbo. We have something about CWO. Fan meeting once in a year, every August. If I have an organization under Catholic, you go on my Catholic, you need on one thing. We have what we call Catholic boys, CMO. We have CGO, Catholic girls. They call the youth, the female youth, and the male youth together. And well, a strong bond. Okay, Catholic Church in Igbo between Catholic and Igbo. The Ochafukwa the same thing. We call I know for Anglican Church. Before one night is Fusiana Christianity abrasive with there's a Mepebezia church in Kevasana Chineke now, Pokofa web, Chilesia even in Kevon, Pialis, says there. Now, how are we going to survive as Igbos? We don't have unity among you. I am more problem than Igbo if I am more of unity. There is no problem in Igbo land. The problem is the unity. Can you fell in care together as Igbo? Imagine Igbo standing to fight a Matthias who is telling you stop praying with the name of Jesus for you to survive. They are planning what police will get to anger. They are planning Ndi Igbo. Yoruba people are not meditating. Ndi Igbo. They are planning not to go, make a WhatsApp group, now contribute money. Never because of Jesus. You have not seen Jesus before. So how are we going to survive with that mentality? You are defending a foreign religion. You want to put your brother in the prison. Because not say pastor Ndi olive oil, is not olive oil. Because not say no olive oil in LSU bar now, not drama. The LS is near. Ọ bụrụ na arụ nwa onye Igbo nọ na chọọchị ịkwọpụta ya n'iru ọta ị ga-atụgharị ego ịjụ Ikechukwu send their request Maazị na-achị ataghị azụ Maazị kọtụ request ya send ka isend ya lia ya kọtụ anya ka isend ya lia ya o nwebe onye adị mana ọ garọ so onye aka nọ there kọtụ anya ka nwa ike kọtụ the person unu na-atụ elu otu unu esikpoli ya je kpochie. He was arrested sometime last year. People were happy because of no you go for free. Apple go onye na-ekwu eziokwu onye the bold na-ekwu eziokwu say okay unu chogodi igbu na eziokwu abụọ mana mma na-ekwu ya. Court one the thing maazị man court nwe
delete ya the request maazị delete ya refresh ya phone ka ọ pụọ ka ị nwee ike bata chukwu emeka ka ike chukwu send ya request if you want to come in. This is the problem we have. Kedu the unity ndị Igbo nwere na ngwa gwa ma single organization ndị Igbo nwere na the 30% enwe unity 30% ya gbam the organization. Even hip hop, even everything and a problem. Myself put it there and a problem. Hip hop not there and a problem. He sent the bad request, your guy send the bad request, Kelechuku. He sent the bad request. After bad request, Managamana, my hair bring me in. Must delete here, okay. Must send the area. Must tell a man, my hair belong to me. Even hip hop, even in Masop, even all those things, and we're unity. The only thing we need as Igbo, we need to seek solution to build a unity in Igbo land. The moment I build a unity, we can conquer the world. Look at our brothers abroad. Get the type of meeting, local government chairman, local government meeting. Anambra and Imo don't do meeting in UK. Imo have their own meeting. Anambra have their own meeting. Ebonyi have their own meeting. Abia have their own meeting. Enugu have their own meeting. These are Igbo, one Igbo people. How are you going to survive in UK? Whereby in a meeting where division. Now, only Enugu state in one UK today, and the Anambra are not going unless my family have friend because Odron at their meeting. Odron unity or division. Now the meeting about local government, the meeting about because the more about local government in the state young. Because the man will be like to go into their local government meeting, not even state again, because other states and which are state and one meeting all over the world. The moment you have a state meeting, Igbo meeting one. I guess a president and my good dog one ambarana and I go ndi the oguna meeting more and all over the world Ndimon and Darambara, even as of Namaro. Can you the unity I went to survive as Igbos? People after a book every day. If you see a problem, I'm going to call you an emergency. Now, what's a gun emergency? What will people learn from that? Can you meet Ndi Igbo when America be meeting? And I'm going to meet in America. And with so many clubs, People's Club in United States. Then why can't they unite themselves to have Igbo meeting so that we start having one voice as Igbo? When you speak in America, Igbos are speaking, not Anambra. When you have a problem as Imo State person in America today, Ndanambra Amambia, Ndenugu Amambia, Ndabia Amambia, Ndebonyi Amambia, simply because ni Bonyi Imo. But these are Igbos. If Abundi Igbo, then you are talking of Biafra. How can we get the Biafra when we don't have unity at the lower level? At the lower level. When you go into that Biafra of a thing you are talking, and then what this problem on somebody who could have said there's no anymore. We can only survive when we have one umbrella, not umbrella full everywhere. On your no donkey, on your before you know it, you only fight people are support our people the good, even on our support, bad support over here. For those supporting me here, eventually men who are Kabama. This is natural. That's why we need to have one unity so that you only acquire man or China Cameroon, you have somebody go president in the one year's appetite. You were on your number on you appetite, and where they were thinking about that they were touching on it before you know it. Tip Yami to me, then even that number and even demo. How can you survive? You can't survive with this. We don't have problem as in Igbo. What we are lacking is unity. Let us build unity and see how best things will go. Huh? I can one work a wide phone you do kaki at the only try but send the request. Might send the request because network. Now one them Henry. Might send the request. I'm one not but go. Our brother Batano. I had a fire in a fire.
our brother but I'm not on a black. I have no problem as Ndi Igbo. Even man na be create a mental problem. Mental problem disunity. Why for so? Imagine Ndi Igbo that we look at Matthias get one guy. Ndi Igbo because of Jesus Christ. Matthias not just like let us forget Matthias. Matthias and Jesus Christ now Igbo today go ahead more important. Somebody now without thinking about millions of people. Go to your room. One day, Madam Melina, one desire. Oh, desire. So on any let me tell you, if I desire never, if I'm even a distort, they create a problem. If I baby can is value about if I'm most friends in desire. 95% of my friends in desire. I wouldn't but I had joke when I had to every day. Raja, a cool water casiga. What as I can be a hammer. A cool water casiga. I wouldn't Igbo. Anyway, I wouldn't do that. Apia biko apia ike apia where you go apia. Apia touch on trouble. So Raja, we better friend the man difference in now in desire. Mazmi I'm rap Ziala console by the Zion. I don't know what Hannah. We go keep on talking. I want to question Raja. I want to question colonial master and colonizer. Onye Chineke ya aza ekpere. Colonial master and Donya and the colonizer. Onye Chineke ya aza ekpere. All the colonizers go as an ekpere now. Mba, onye ya aza ekpere with the colonial master, the slave and the master. Imana I want the slave. They will tell religion with the master. But people actually got that on that aspect. People actually got that aspect. I will more. I will hear you, Mado. I will Yemela in Ndi Igbo. I will more chia in the eye. I nepe. Chia it kelai the Chara Henina. The Madu see bossy. Buri Butelu. That's you know can Kega had you. Nobody a go to go. Nobody a more who when Nabun or Bahioko. Haburi and Abeha na UK. Doye na museum. When you buy an apple, I be an Hen Naya. Then I don't know. This is awakening. Network. Hello, can you hear me? Network undo can use Wi-Fi. Can you hear me? The network are good. Refresh your phone, keep it again. My brother Henry, if you could be Ezịowu. If you could be Ezịowu. Ndi Igbo united together, why not now? Our ancestors who know go Biafra in the year 1967. Conquer all the unity in Igbo Land the cage when won the war. Conquer set up Susanna, go to the war, Sipido, Mona you lose. What they buy. Open and the Chabia, Daniel and Sakavama Mumwa, I finish even I know goes or Tana, I know goes or Tana, Nigeria, I see what we do today in Nigeria. Even you 1 week. Mandofe Manu when in the afon. Indio Chetinaka. Indio Chapatanal for saying Maga Doska in a van walk. Oh, Honda afon. Oh, the unity our ancestors who were there. Kafaji well more. That unity I will build once. I build once. My brother Henry the right in Ivibu. I build was the unity. I build was the unity. And Ọgwụ na Catholic. Ebu maka Catholic Church na Anglican Church na Igbo. Disunity Catholic Church na Anglican Church weka. Oh, ndị ọcha for that na I dey love. Oh God. Ọ na-agafe ebe ndị Igbo na-asị na ndị Igbo love for themselves. Ama na atom. The moment imepe onsi na Igbo love for onwefa, ọ gị nwa bụ onye hate ndị Igbo. Bro ndị Igbo like onwefa.
Even I then the guy, I now after division as something the profitable, other profitable. If we can retrieve our steps and go back to that unity of Igbo, we do well on earth. We do well. In the year 1913, Kerala local government in Igbo, it's not there. Anambra State is not there. Imo State is not there. Abia State is not there. Ebonyi is not there. Enugu is not there. We are Igbos. In the year 1913, before amalgamation of 1914, we are Igbos. In the year 1912, 1910, 1911, 1909, we are Igbo people. One blood, one people, one unity, one religion, one tradition, one culture, one tradition. Despite now we're different or dependent. I see some people today coming out in Igbo land and saying that Igbos were different culture. Any culture in a practice is different than even the Igbo practice. Go and trace your root. I am a different culture as Igbo people. If I were Ndi Igbo, if you are in Igbo land today, you are practicing a different culture from even the Igbo practice. Go and trace your root. Mana, give us one day Ndi Igbo ana sinabasi pini webia. Mondi Igbo ana sinabasi Calabar, Mondi Kipotorian Guinea, Mondi Israel. We are Igbos, one culture. I am two cultures. One. What is Igbo culture? Igbo culture is something that links Igbos together as one. Traditional Malay, like our code of dressing. The way I say about wine, say Igbo culture, about wine. So many things. Igbo culture, if you were Madam Deep, we find them. The tradition, something link here together. One, Usuroto is Iri Ji. You know, Usuroto is Anupa wine. Some culture here perform. Ijene Momu. Otu isi eme ma mmadụ nwa. Otu isi eme ma nwa mmadụ. Otu isi eme so many things. Ichi echichi. So otu isi ichi echichi. If you are doing different things from this, then get to all your origination. Ma on the Ghana vaccine origination. The problem is that Igbo bia. Ma ọ bụ na ada eme ife ndị Igbo na-eme. Ọ bụ na ada eje eneme ọmụgwọ na bụ unu na n'ibu ị na-asị n'Igbo onye Igbo mana unu ada eje eneme ọmụgwọ. Igbo na-abụrụ ndị Igbo. So ịpụta na public adị na-asị na ndị Igbo adịrị eme the thing na culture ndị Igbo dị different. No, we have one culture as Igbo because we are one people, one blood. Full blood. It's not full blood. I ask you a simple question. Can you trace 20 generations of the mother Mutai now? Imalebe sinuta 20. You can enter my house. I make a owner from my family case we are not here. Oje baby about 200 years ago. When one Mutonya Mutapai. What of Onya Mutaya father? Imwebosi. Give my animal H. Imagulman. We are one people. And what very cultural differences? No. But something people now understand that not get a state with this unity. Oh, yeah, but Anambra and Imo the analog today. And the disunity. Oh, yeah, but I be on wafer, Ufonia, or I will leave out on a fair make it now. On one I call a Facebook. Small time that in Yaba, go and mark this as a prophet. I'm telling you people. Saga Anna Bana, even a saga the year 2016. 2017, 2015, from this Sagana Banam. Kita was a guy, a lot of people in Google page, a lot of people in Google many things, a lot of people in Google friends. Sagana, why I work the or bad state, interstate. Before you know it, you popo to me. I try to give him a gang at the thing, but just that some people are pulling out because no man works. But time will come, I am with a gang before you know to a banny fan number and emo. Police Colonia number police colonial issue issue on a number disunity. Even come on this Facebook I say unite your mind. Can organization bring in my content creator, my comedians bring it together? Nothing. No, I have asked. Every an organization may create good here. Okay, now the content creators, now the influencers, bloggers when let's say I am a preacher and but we need to have one so that we have one voice and we cannot control the media.
onye mee ife na-adịrọ mma dị punish the person. No discipline, and you want to survive. No discipline, and you want to build an empire. No discipline, and you want to lead the next generation. It's not gonna work. After that state here created, after the amalgamation they created state here, can be done all these problems. Then Jenny Mwaya, Gwali Vanity and there. But money before when I am given a bomba, our ancestors very, very intelligent. And what if I need divine provider? I'm given a bomba, but I need to say no before I know state. All this road that I say Attire and Igbo to the Abron child grading. Our ancestors must go those roads. Those road maps are this go. Isiaga, Isiaga, everything Isiaga, everything. Before I therefore say Attire, I say man if I bu usunda create. Yet I never follow that lane that will lead us astray instead of correcting it. Let us forget all these things, my brothers and sisters. We need to. I want to say don't about our ancestors. Man. Let me ask you people: can the legacy I keep go for our children to learn? Can the legacy? Can the if I were to go get one single thing generation? Henry, Okotwala. Okay, Henry, back again. Mazan coming. Can the legacy? Henry, he got from this program. You know to Gaga Henry. From the program, one phone you wear or it's in a flight mode, but again, then check here your update. How many update through phone you can come in, have gone the sign. So you must update your phone, up like your WhatsApp page, the updated. Then apart from this program, but again, give me but I end get the legacy I keep apart from my G. Bola on my yellow. Ọgwụ yalo anaghị fụ ụmụ ahịa maka dani na community. Mas kaniru waja ihe a na-ekwu maka this awakening ọkwanụ sọ ndị Igbo ma ndị Nigeria na-eme awakening. A lot of people, a lot of Africa emepe ekwere n'anya mana troubled. Ịghọtago anyị bịara enyere anyị religion wee that use our blood ma demonize ya ndị Igbo anyị fụzie ihe anyị nwere as no drug great. I kpo onwe anyị asị in essence of that na onye ọcha ịjụọ mmadụ si ya ọkwa onye Britain wetara Christianity wetara mere mgbe a na-anụ ọgụ ahapụ ịsọpọtụ gị nwe wetara Christian egbu ogwu sọpọtụ onye isi ala onwe asị oge nye gị but the part remains like onwe ihe nchọrọ ịkọrekt ihe kwuru ebe a based on ihe chi ịnụ nwaanyị eji Imo steeti nye gị list. I'm only Imo State. Ihe anyị ji anụ nwaanyị dị very common na side m. So ka hapụ ihe steeti ahụ ihe kekwuo side ya because steeti ahụ ibe a nọ wee tie anyị divide ebe a na ụmụnne anyị nọ. Otu a na ana m afụ onwe m asị onye Igbo na-afụkwa gị as my brother asị onye Igbo. Ana m afụ gị asị onye Anambra. Ana m afụ onye Mbaise asị onye Imo State. Ana m afụ onye Mbaise asị onye Mbaise nọ my brother ka ọwụ. Ịghọta because ọ mmadụ Mbaise ahụ ọwụ mmadụ wụ Imo State. O nwere onye wụ Imo State. Etu Mbaise ahụ somebody. Otu a Isiagu nọ ọ mmadụ ka ọwụ. That one aside, onye gbasara na ihe na-eme anyị na Africa the way once Africa wake up onwe ndị na-apụta na-asị ka ihe anyị ji ata asị apịasụ agwa nwanne anyị okwu omenye nwanne anyị kwuru like ihe Igbo kwuru. No, onwe onye na-agbacha nwanne anyị okwu but anyị na-agwa nwanne anyị na ihe ọ na-ekwuzi na anaghị ekwuzi this message na this 21st century na mmadụ yawa ahụ you go to hospital na ya ahụ ị na-enye ha enwere ihe ọ na-alụ because anyị wụ ndị Igbo o nwere ka anyị si eme ihe anyị anaghị anọ ndị Igbo ahụ anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị ime ihe ọjọọ anyị agwa gị ihe ọjọọ the same Bible ahụ dekwelu ka ihe ọjọọ akpọrọ ezi omume ihe ọjọọ no matter who is involved mụ na na-enwe conversation ebe a o nwere ị ga-ahụ igwe nsị gị no otu anyị si mee ọ dịrọ right ihe ọ dụrụ gị wụ problem ha nwere wụ ha ekweghị take corporation then they allow the media ndị religion mgbagboro ime ebute more propaganda ikwu na problem ahụ ka na-enwe people na-ekreti ahụ ndị religion ọbụla ndị omenala and secondary enwere onye nwe onye omenala
ndị Igbo niile wu onye omenala ka anyị wụ ọ ihe dị na be anyị totefu ya ịghọtago denụ ndị apụta na Facebook na-emenala a na-eme eze nwaanyị ebe m hụrụ ewere ọbara ta anụmanụ ibe a na-egbu anụmanụ na mmiri all those people need create ndị nwanne authority dị n'aka did he na-eme those people arrest because mgbe ebido mewe ha arrest all those nonsense akwụsị ama nnọọ poverty ka ọ sụrụ ya onye ọ na-achọzi onye ọ na-eri ego nke ya because employment adịrọ at least ama m area 80 ọfụma achọrọ m ijọ nchekwu bụ jọs okwu ka m drọpụ onye onye m na-ekwu anụmanụ ihe na-ekwu oke nwaja ana m ekele gị achọrọ m iji ohere ekwutu small okwe mana ikwugo okwu this unity masị ka m drọpụ my own experience ịmana ihe m ji chọọ ekwu this okwu na is that anyị budoro ebe m nọ na-anọ m na Italy na Savona so anyị ebudo Igbo meeting then during that period of time abịa mee ma award their chairman so and me just na-ekwu na abịa ma amaba click ebe ma hụ the love not within ourselves and that love not within ourselves maybe ahụ fear ndị ndazin ma ndị Yoruba ma ndị Ibini ụjọ ha nwa na-atụ anyịnwa because ahụla na anyịnwa wu ndị Igbo n'ofu ebe azin ahụla ma Anambra ma Imo steeti ma anyị niile wụcha ndị anyị just nọdụ one meeting ihe m chọrọ ikwu okwu dị very important ihe tụrụ m ụjọ on that 2019 September period maba wey health issue from there one of my friend who bikwa my same house mgbe to bi n'elu ma bịa ada bịa kpọọ ambulance abụrụ m ma nọ coma from coma ma bịa nweta onwe m from coma ma nọ na hospital because I'm in the hospital almost about 3 years inside the hospital but them chọrọ ikwu okwu that period of time nọ na hospital onwe na-abịa because mgbe ugbo onye mere ala bịa na-elete m so the day aba amazing people abịala abịara letagbazie m mgbe amatala m ihe na-eme m ahụala m just nwetara onwe m do you believe that ndị Igbo bịara dị a rukwa no less than 50 ndị Igbo bịara na the hospital as na onye ewu na ugbo onye m nọ n'Italy na-ahụ mmadụ chọpụtara hospital ruo almost about 50 and ihe bịara dị ahụ healthy guys juru ebe a enwena ndị Igbo nọ ndị doctors nurse anyị na-atụ ụjọ ha niile just na-atụ ụjọ mgbe ha niile bịa mechaa ajụwazi ya onye ka ngwụ those people asara na ngwụ their chairman so mgbe ndị abịa alawa doctor bịa na my room jụọ m sị onye ka these people masị these people now all of them na-enwere now my brother do you believe that ihe mbịaba click in my mind is that those people bịaba mee something wutụrụ ndị doctor ụjọ mụ na ndị doctor ọ na-were their as in within that my condition mụ na-were another mind ime ihe ọjọọ but those people ahụrụ which is my brothers ha hụrụ ha ga-ekwe eme m that thing and you na-ewute m every day nnọkọta na ebe akwa is that do you believe that meeting lasted 2 good years that meeting na 2 good years from azụ achatụ nwunye mmadụ emido kachi megide ọgụ na-agba mit na-emebie till now ekwu steeti nke a na-eme ya onye nke ndị Abia steeti asị na ndị Imo steeti na-achụ nwanyị mmadụ owuzo onye na-ekwu okwu dị very very dị important but mgbe ọbụla m na-agba okwu masị ya na ihe mere njizi na-ekwute okwu meeting now is that ewere my experience mgbe nọ hospital mgbe unu bịa chọta m the fear unu tiri ndị dọkịta n'ahụ that fear unu tiri n'ahụ mmanụ ya si from you anụmanụ ihe ọ na-ekwu ha na ihe ọ na-ekwu ana m anụ n'ọfụma ọ sị ya na anụ ụwa aja onye ha anụ ya send the alien request please Adamano man can give myself only shake is on a crack okay try go Henry try again because
Yeah, Ben, okwu the thing, okwu na mgbe ya nọ na the hospital na Henry kwuru the thing, ọ sị na mgbe ọ nọ the hospital na ndị mmadụ ada abịa afọ ya because na emere fa allow, but later na allow people fa na-abịa. Okwuru na mmadụ 50 bịakọrọ ọnụ the same time. Ọ dị ozugbo na people bịachi visit here, so the visit ya onye bịa visit ya ọwa kali 50 people. So Henry try go again, ka mma ebe the problem si, ọ bụ not from me, ka mma na my brother Ganiru. So that experience with that period of time, Ndi Igbo chọtara m bịa na the hospital. So and mbelewezi anyị ugbu a na ekwutu ala okwu the meeting, owuzo onye na-ekwute okwu dị very important. Owu onye na-ekwute okwu ka emekwa just ihu ndị Imo steeti a na-alụso ọgụ ndị Abia steeti na ndị Abia steeti na-eme nke ndị Imo steeti the same thing na owu nke na-ekwutu okpete okwu ikwuru just na-akpụnye just bịa klik we mgbe klik we bịa cheta my memory bịa cheta ihe ha nwa just only that they are visiting ha visiting na hospital as in the kind of things o nyere around me that moment. So onye m jisi ka m drop just ndị Igbo anyị nwawu ndị Igbo nidiri ịdịkwa that unite because yeah that idea ala unite ama na people ga-atụ anyị ụjọ ebelieve m ya idea ha si na anyị nwa just dị unite asị ma just wepụ another thing just do unite ị ga-ahụ people ga-atụ ama m na people ga-atụ excess a ga-atụ anyị ụjọ very well but all this thing is very very hard because more come another thing say ejula our brain owo onye ọbụla nke iji jidere aka na-aga na-akụzigbote okwu nke ọbụla jidere aka na onye nke ebido kọwa another thing. So okay, thank you very much. Nwanne m na anụghị ife our brother kwu okwu na mgbe ọ bụ chairman ndị Igbo na KCT nọ na Italy. Savona anọ m na Savona Liguria. Okay. Na mgbe ọ nọ na mgbe ọ bụ chairman ndị Igbo na city obi ya na Italo mechara nwanya nwee health issue jee n'ọgwụ na over 3 years. Na ndị be anyị na-abịa afịa na things we are going on well. But nazi emechakwazi ife niile ka ebirikwazi ya na-akpụkwazi wọ abịa sịrọ Anambra sịrọ Enugu asịrọ. That we need unity. Like I said, I nwere a problem in Igbo Land. The only problem in Igbo Land is disunity and the religion I create. See, even I'm working with religion, and I tell us also Christianity. No. And with so many organizations I create in an Igbo parties. But actually, put an event organization man. Imagine somebody like me. If someone want to describe me on Facebook, I say, that kind of something. Come on, it's only Igbo. We are Igbos. If you want to say anything about me, you have to be saying an Igbo man. Who's Ezịowu more? No. You know? So all those things, so when I get away with those philosophy, I try to speak always here. Things got better. Because if I would let us start practicing humanity and the Igbo race, I got so bad. But ọ bụ na apụta na-azụ eze ndị Igbo na ndị Anambra achịgo mgbolo 30 onye nnukwu na-achị weta ka ọ dịkwa capable. Let the capable person rule, not the state the person is. We are Igbos. We can only survive again in this world by the practice of Igbo. Meeting na a whole Lagos now. When I didn't meet Igbo in Lagos, do you know that? Lagos big. But in Lagos now, Ndi Igbo nwere club olu 400. Iba na modo fi club enwe na modo fi ilu. Club enwe na modo fi ka mpale okwu ase so olu 50. That club I malu no fu onye bi na modo fi edisu na 10. Kedu one person here dị na 10 clubs. You know na club nka, you know Igbo nka, you know one person. Na-eje meeting, na-eje akwamozu ni na. Why can't you people have one something in Amodofi that represent the whole Igbos living in Amodofi? Same goes to Ikeja, same goes to Baras everywhere in Lagos. Everywhere. Then unu putu na no where na moon. Why will meet me when the Bonine Poop, when the Bonino na Lagos Poop? I'm on your man so at the meeting. But when strong men, only the strong men here at the meeting, because no when the benefit from Lagos State.
Don't expect them to join in. These are things we need to know. Ọnọdụ ka enwe ndị Igbo be anyị na-alụcha na UK, ndị Igbo be anyị na-alụcha na gọọmenti na UK, enwe some of ndị Igbo gwụcha ma prime minister ma ọsịa ma ndị Nigeria na UK there. You expect them mgbe ọbụla a na-ekwu ife Nigeria ka bapụta na-akwawa ile ka ụkpaka. No, allow these people to continue. When you survive, they will come. We are dividing our people into pieces every blessed day, and you are looking for positive way to survive. You can never get. That's why in Nigeria drawing unity, that amalgamation, that disunity. Three people we don't agree. We don't agree. You got that three countries, religion abroad the same, language abroad the same, understanding abroad the same. You give these people education without giving these people. Then you bring three of them together as about one country. Things can never move forward in Nigeria. It also they amount in 200 years, man of 3 million years fasting. Things cannot do we was to they divide the country into three. And one they divide we actually divide and the actually Igbos can do that. We can still live in Kano, now practice Biafra and Abai. We can still live in Lagos, now practice here. If I know unity, like our brother said. So, brother, I can go from my Dicky says, network and name issue. So, can maybe a one. So, thank you. I can get my network disturb like that, disturb when I'm not going to network why I stand. Like our brother and I do my Ken, Palace of Justice. Okay. I think by tomorrow I will have an update to give you people concerning Ken. Yes, you know. Someone believe that everything happening on social media before we're born and something. That is, you need to give information on social media. Before you come to social media again to give information, make sure you want a tactical information, because here on social media, some people brain and that work very well, and some people have more understanding, and some people use a little opportunity to fight. The reason I'm a program concerning Ken Mana. If you want to Ken, I will an ML program every day. So, but I just want to tell you, Onya Julia said, Ken, the reason I have to get strong information. Yagana, why I am that never direct information or that is how I handle my own things. So by tomorrow, I'm running a network that is strong like this. I can have a program about him today. Where's the strength this evening? I will give you people the updates. Strength. Then, okay, tomorrow morning. But the most beautiful thing about Ken is that they create a WhatsApp. Ebe ndị feel na fa chọrọ inyere Ken aka na amba. Onye nwe interest chat ya ma add idea. Enough ife na eme dia, enough ife na discuss. When you make it or in your care or you do it there, then you'll be following up. So that for people now saying Jaffa Ken, you go now the account on the madu and you go. When are you gonna Ken, please? What post to account they say to Valken ego. If we create a WhatsApp group or just the voice, something on a WhatsApp group or somebody will send them a WhatsApp group as they belong. Some people believe when I'm not fan or Nilo, what I'm on so, but on Facebook, and the money so. Take your personal, journal their work, when the broken in a manasa because I dread Boapa because so Malon Nadra can ego one. No one interest to assist Ken as somebody with a problem. He dictate here, we now put you in our WhatsApp group. That's all. We are not begging money from you. Thank you, Mas. Onye na-ajụkwara gị maka nke nwere ike ọwụ reason that ọwụ opinion na nyere ka o ji atụ o nwere ọtụrụ ya motive but that one aside. I just explain me reason na ekwuro na anything like I said and we have tangible things here after na abandon mmadụ and if I have revive after we na Adam may build page understand even this page but major someone and I understand the issue I mentioned. I don't know you know of brother. I'm hearing you very well. Mas this network issue from your side.
You mute yourself. I'm hearing you. Hello, Waja. Maazị Benitez Ken nwere problem na Senegal ebe ọ na-eme prank. That's all. That's the fact for now. Maazị Benitez Ugochukwu Ken nwere problem ebe ọ na-eme prank na Senegal. So prank turn to plank. For that, you need to fix justice in Senegal. Because Navaji abata those who eme prank and or permitted in the country. That is the only thing we've been my for now. So, but we're trying to assist him. Okay. Na Waja dịka ya na-ekwu unity anyị ahụ winye ndị anyị na ha gbara na-atụ ụjọ. Ịghọtago? Yes, sir. Because I nọ na unity, we can move first. Like mgbe a nụrụ Biafra war, ihe mere anyị ji gaa fa na that war because of na ndị Igbo ga nọ unity mgbe enwebeghị dị steeti. Ịghọtago? Ihe mere anyị ji do ka ndị be anyị or stand that crisis for 3 years because ha ka nọ to one unity as ndị Igbo. Ịghọtago? Ọ bụrụ na ọka kịta na ọ gaghị adị izi onye Anambra nwere ike sị ọsọ ndị Enugu onye nka that steeti na-enye anyị nsogbu and the problem enwere ụna our leaders which Igbo leaders ndị Igbo leaders na gọọmenti like ya ka ha nwee ike na-ebukọrọ ego ahụ with our enemy because mgbe idu na unity inwe ike jide mmadụ responsible ihe o kwesịrị imere because I know na unity we can be able to hold the governors the senators responsible so he need that unity that's why iji fụ ihe a na-eme na church ihe ndị religion na-eme ma ndị eze nwaanyị ma ndị dibịa ma ndị GO ya ka ha ndị gọọmenti iji gbachi nkịta ọ bụrụ na ha amaghị ihe ha ga-eme ka ha regulate those people but ha hapụrụ ya ka ọ na-awụ distraction ebe anyị nọ ka ha na-ebu ego ha na-ebu but isi na gọọmenti ama na ihe ndị a na-emebi society like this boy ha nọ na Itiri na ọ sị na ya yara ahụ eburu eje ụlọ ọgwụ onwe onye si ya na mmadụ na be nna ya ma ọ gịrị ọ ihe health issue only the medical attention but luckily ihe a mere n'Itiri ibe nwere good medical care ọ survive ya ọ bụrụ na be anyị nwere ike ahụ ihe aka agara akọ then mmechazi eboye nna ya enwe ihe gbasara ya so a lot of things go wrong ndị na-enye anyị nsogbu na this awakening a na-ekwu because ị na-ekwu okwu awakening some people na-apụta akpọ nwaada makwa memere ka nne steady irizi meji ndị gwu okwu awụ nye ego ka nna ahụ were eje wa ọjị na chọọchị ọsị m na ya awa n'ọjị isi a mba na m awụzighị onye ụka ọsị m gịnị isi a na-awụ m onye Igbo like ọdụka na atịdị ọ chọrọ ibute problem because si na nwaanyị na-arịfa ha na ha na-eme omenala wụkwa another big problem. Hello, Waja. Hello? Can you hear me? It work. Okay. So ndị na-emekwa inwe ndị apụtara na ha na-eme oke ite wụkwa very big problem na ala Igbo. Ha na-ekreti ihe mmadụ ya mgbe m na-eto ụmụ ihe 90s a ana m anụ oke ite a anụtụbeghị m ya all this ụmụazị abụrụ pụta na-atụ ego anyị na-achọ ka anyị kọrọ our people the way of our life the way esi ebi ndụ ụmụ oke ite a na-eti ikwu aja na agarị anyị na-achọ liberate our people from Christianity eji wee ka anyị agbụ for 200 years ndị be anyị na-achọkwa isi na nka onye na-asị asị na nke apụta na-ekwu ụzọ o kwesịrị ibi onye ngajụ onye ji ebuwe oke ite because onye some of them gbadoro ụkwụ oke ite awụ religion oke ite awụ culture ọwụ ome ndị Igbo onye Igbo amahụ na ya onweghị onye Igbo na-apụta pụtasịrị na a na-agwara ya ọgwụ ka o nwee ego no you need to work nwee ihe ị na-eme before ego abịa ndị be anyị esi na a na-akpa ego akpa enwe shortcut eji enweta ego otu ikpere ahịa na shop onye bi ogoru nye ego nke ewu na-eme trade by barter ịnara ya ego ọ ka esi eme from time immemorial mmadụ bịa esi gị na o nwere ihe o ya eme erugu ego ga-amultiply ya na-emebisiri anyị ihe anyị na-achọ ka anyị liberate our people the region mere anyị kịta na village m na enwezighị onye nwere ọbaji mmacha ịbata na village ndị nna ha nwechara ọbaji
ụmụ ihe adụzi onwezighị onye ike dụ kọta a gwara ekpere ekpere Jizọs enye gị ego which is ọdụ possible. Mmadụ bịara ya congregation ị ga-agwa ya eziokwu ịkọwara ya manipulate wa blen ya si ya na nke a mee na ego abịa onye ego na-abịa nwere ihe ọ na-alụ. A na-achọ ka liberate our people from the reality then ndị eze nwaanyị buru kuchikwa ibe ha si buru nke ha bịa. So ihu na problem dị na be anyị. I give kudos to Nnamdi Kanu. He tried to bring unity ebe ndị Igbo nọ. He tried to bring that unity. Ọ dịka enwe ego one unity before enwe problem ya ihe niile gasakwa. So ama na ndị Igbo nọrọ na unity na anyị ga-eme achieve onwe ike ihe anyị na-anụrụ ọgụ ya na anyị chọrọ inwe anyị ga-enweta ya but ọ dụrụ easy because your enemy will never allow you even na family na when the family do na disunity onwe ihe ọganihu a ga-aga do na the family onye na-aga na-atụ ibe ya egwu. Anakwa ekwu this family of ndị Igbo anakwa ekwu the in-house family ndị religion created n'ala Igbo. O nwere some family na family anaghị aga n'ihu today nwanne agaghị enyere nwanne ya ka ihe religion cause ịma people anaghị ahụ that aspect. Ama many family na-eso okwu na my village because of religion egbuo onye amụma egbuo onye amụma. So problem dị etu ana m ndị nwere the platform na social media kwụ na the right track na-ekwu eziokwu ịma na eziokwu anaghị adị izibete ekwuo ya ọ na-akwụ ọtọ. So but my anger with people n'obodo oyibo fugoro the reality fugoro the eziokwu onye mmadụ ga n'obodo oyibo na-emeghị argument na-enwe onye na-ekechi mmadụ onye ọjọọ na-ekechi mmadụ. Ị na-ajụ ya Igbo this suspect nwere power ikechi mmadụ onye ha aga n'ihu ya wee kwe ndị adị same power kee ụmụ ya ka ha gaa n'ihu. Mmadụ anọ na-emeghị argument na this 21st century ụwa dugwere open. Ụmụ story akọchara mgbe anyị na-eto eto anyị akụtere mụ na anyị niile akọrọ anyị awụghị eziokwu. Ịjụọ mmadụ question try to tell your people the truth the way of life ka ha nwee the message to their children. Ịmacha eziokwu because ị chọrọ iri ego social media because o nwere service benefit ị na-enweta ị na-etu isi eziokwu which is ọ na-enye anyị nsogbu. Ọ dịka ndị ahụ na-agba mbọ ịjụọ mmadụ na-aka ihe Matias na-emedo wrong ọ sị na Matias na-afọ ọmụ ụka isi aka ihe wu ịfọ ọmụ ụka ọ na-akpọkọnata ndị mmadụ ọnụ agwa ha ahụ ya agụ na oge ahụ hospital which is normal thing. When you're sick you go to hospital and seek for the medical care. Onye ya ahụ ọ gaa ụlọ ịjụọ mmadụ ka ihe Matias na-eme do njọ na onweghị ofu mkpụrụ ihe ọ ga-agwa gị ihe ọ ga-agwa gị na ọ na-akparị ndị ụka betu ndị ụka ahụ anaghị emetie in the right channel. Ha na-edisi our people. Thank you very much, Maazị. Okwu Igbo ọtọkasị ga-eghọtago eziokwu but the thing dị there bụ that na anyị need the unity as Ndi Igbo. Like I'm always saying, anyị ga-enwerịrị one thing na pilot our brain because the government na-move our body while the religion people are moving our brains. Ọ bụrụ na anyị enwetanwuro a good 60% or a religion ndị Igbo bụ 70% na ya ọ ga-afịa ya achieve